IPOB Igbo ekele m unu Lolo Nneka Chimezie na-ekwu anyị na-ewetakwara unu ọnọdụ Igbo ihe ahụ as the fourth Dimes elect, this is the way of Dimes elect. We'll be sworn in any month from now. Congratulations. Thank you. It has been 8 years battle. Yes. This matter started in 2018. Yes. And today it was just not a judgment, it was a right judgment. Correct. In our favor. The court resolved every issue in our favor, nullified whatever they've done, and at the end of the day upheld him as the Igbo elect. ekele m unu Lolo Nneka Chimezie na-ekwu bikonu ana m asụ unu congratulations ama m na obi aṅụrị juru unu obi bikonu IPOB Igbo Lolo Nneka Chimezie na-ekwu anyị na-ewetakwa unu ọnọdụ Igbo ebe anyị na ụgbọ a bụ na Enugu High Court unu furu nnukwu mmanwụ nọ anyị n'ihu Barrister Ifeanyi Ejiofor and nke a bụ igwe biko ma onwe gị introduce biko ọmụnwa bụ High Chief Dr. Ọzọ Christian Akpata Chinenye Eze na-eze agụ ana m ekenekwa ụwa niile ndewo yes enwere a landslide judgment today in favor of the Igwe and onye win the case the almighty Barrister Ifeanyi Ejiofor nwoke bụ ụzọ m ga-evidio unu biko anyị ga-agbatụ ha ajụjụ ọnụ Igwe na Barrister himself na anyị ga-agba ha ajụjụ ọnụ ọkwa unu mana court wo anyị na-ekwu okwu maka ikpe a na-ekpe ọ technical ọ bụrụ na iji eziokwu na iji asị mana onye na-represent gị ọmakwa ife ọ ga-akọ na court ọ ga-convince kwa the judge beyond reasonable doubt na ọngụnwa kwụ right Ifeanyi Ejiofor has had that kedu ka m meji akọbịa ọtụtụ ikpe ọ na-ekpe anyị ma tata gosikwara again na ọmụ ife ọ na-eme ọ jere akwụkwọ pụtakwa na akwụkwọ ọ jee gụọ law wee ma ihe dị na law wee ma nọ technical o ji ikweda technicality wee win case tata anyị ga-agba Barrister ajụjụ ọnụ ka okwu I want to use this opportunity to appreciate God. God Almighty has been so grateful and faithful to us. As we are seated in this court this morning, it was a 4 hours judgment. 4 hour judgment. Wow. I got a confirmation from my lawyer in Onitsha because I have 2 judgments today coming up. Judgment that has to do with the vocation of a property by Anambra State government. It was delivered this morning and we still won it. Wow. So I'm going to make it public probably by tomorrow. But I thank God. God has been so faithful. And I cannot appreciate God enough. I cannot do it without God. Yes. No. After we came into this matter 2023, right? Yes. We took over this case and concluded it. And today it was a landmark judgment. Thank you. The court resolved every issue in our favor, nullified the process through which that other party was elected, nullified it, and upheld my candidate as a proper and valid Igwe elect. Dimes the 4th of Akamoge. Igwe kwanu okwu biko dị Igwe elect nke mgbe anyị na-asị gị congratulations na-asụkwa gị ka ịgwa ndị Enugu ndị Igbo na ndị Naịjirịa okwu nwanne m ana m ekene onye ọbụla bịara ebe a na-ekenekwu ndị eziokwu bụ ndụ ndị aka m oge na-ekene Barrister Ifeanyi Ejiofor Peter o nwere ihe dị iche na lọya nwekwa imo ndị bụ lọya o nwere ihe megide m n'Enugu anụnwa since 2018 m ji wee move gawa Abuja je kpọta lọya ma ego flight o ji abịa ma ihe ọ na-emekwuru m wasị onye nke ewe n'owu ka ọ bụ bụkwuru onye echichi ọfụ na a na-emegide m wee chi na ya etili m mmegide even before Ifeanyi ugwu anyị gọvanọ of Enugu steeti ezigbo mmadụ
maka na onwe ndị tinyechala aka mee na ha nọ na politiks na-achọ ka ha zudo m na mana ndị eziokwu bụ ndụ n'ọba aka ma oge chọrọ ihe ọbụla bụ eziokwu ka ha bụ mana onye ọbụla nọ n'ụwa akwa ifuru ogbenye meela ogbenye ebere ihe ntalụ ihe mụnwa zalụ bụ Chinenye eze bịa n'aka m oghe mgbe nchili ọzọ ihe nzọlụ bụ na ogbenye ga-abụ eze onye ọbụla maala eziokwu n'ụwa kwuwie otu esikwa nwee lọya ka esi nwee jọjis nke a m fụ n'anya m ekwetego m na kọtụ na-alụ ọrụ mụnwa mgbe m nọ na kọtụ ebelivu hodụ m na m ga-enwe aṅụrị today ebelivu m ụdị ije a na-eje na ụdị kọntaktị a na-eme na anyị ga-eji ifele wee na mana I thank God na ndị aka m oghe Chukwu azọpụtago anyị ji ezigbo mmadụ bụ jọji bụrụkwala ezigbo mmadụ bụ barista Ifeanyi ọ dịemekwa anya geenụ m ntị unu mana anyị ejighị ụlọ ọcha anyị ejighị ụlọ Ifeanyi Ejiofor bụ nnukwu mmadụ ọ bụ maka biya na Abuja adagụ ndị bịara ọnụ adagụ mana ebe ahụ ọ stand ka ọ stand ọ ya gosi no human rights lawyer ọ na-ewute onye a na-emegide mana ana m ekwe ndị aka m oghe niile nkwa na-ekwe Enugu steeti nkwa Enugu steeti gọọmenti nkwa adị m eji ime ọgba aghara na baya ana m eji ime udo ma ndị win anyị niile bụ onye politiks a na-eme ndị chọrọ iri ihe obodo na-eme bụ na mbụrụ igwe nlekpo ihe obodo mmekpo nka ibido mmadụ dịka Ifeanyi ugwu anyị bụ ezigbo mmadụ o wee jụọ ha ajụjụ ọ jụrụ ha wee sị m jewe si ya na ọmụwa bụ elida ha sowe m stiil ndị nọ na gọọmenti na m ga-adara ha ma ụmụaka m mụtara amụta bọtụ Chukwu na-eme ihe mmadụ dịkwa ka Peter Ndụbụisi Mba bụrụ ezigbo mmadụ ihe niile agwali osi chi gaa na kọtụ onye win ya bụrụ igwe onye mara ezi obi ya ga-ekwuo ya akwa ifụrụ because of that ndị eziokwu bụ ndụ niile ma onye nọ n'ụra ma ndị otu ha niile bịa nso ka anyị dozie obodo na 2027 anyị na-atụrụ ya vootu anyị nwee pọwa ọ gọvanọ nwee pọwa mana kọtụ kwụrụkwa si na ihe ga-eme ihe ahụ ga-emenete mmadụ abụrụ Chukwu ana m ekele ụwa niile ozugbo nke m kwuru achị na nsị m kwuwe okwu tata ihe bido 2018 ruo na unu ga-ama na almost 9 years nwa a mụrụ kịta eweta ogolo mmadụ mmiri wetewe ihe niile mana ana m ayọ ha ụmụnne m ma ndị anụnwa niile bụ kaba na be anyị na ihe niile ha bịa ka anyị dozie ebe anyị ga-eso ndozi kacha mma mana tata o nwere ihe Chukwu mere m mgbe m bidoro ihe a nweghị m 5 kobo ọ mgbagharị mana o nwere Chukwu fichere m anya mmiri o Chinemeze fiche m anya mmiri mana ụmụaka m niile o gosi na m kwuru eziokwu ihe a na-akpa anụba anyị bụ di m eze bụ ihe a na-akpa ọnụ alụsị na ihe na-agọ ya ebe a na-eji chief priest ma polisi ma ihe niile dị chief priest kpakwara ha mana kọt n'ọmụnwa ka obodo wofute so chief priest kwukwuzie nke fọlụ na-eme biko na onye na-anyị n'ihu kịta bụ chief priest ndị Dimeze biko nna anyị ukwu kene ọra na eze ma gwakwa ha ekene m unu Igbo bụ Igbo ana m ekene unu maka na otogo anyị na-ewere anyị ihe a mana ndị anyị si na onye nkịta nwere ndidi so anyị were ndidi ji ikwu eziokwu were ahụ isi ike anyị na Chukwu na aja na-ekwa maka onye na Chukwu na aja na-eyi onye ahụ ada atụ asị ode emegide mmadụ ibie ode eme ihe edumelu so ha mere tata obi dị anyị aṅụrị ndịkwa niile na-ebe a ọkachasị ndị eziokwu bụ ndị aka ma niile general so the Dimeze ahụ na-ekwu bụ onye bịa Ejiofor ya ngaji ego dị ọdịta ngajikwa ihe egwu ọzọ na ahụ ọ ga-ekpu ihe okpu na Dimeze ahụ ma o si eti ndị ozi gosiri chi Igbo bụ Igbo ọ na-afụlani ya dịka igwe si wee kwuo na e nwere lawyers nwekwana nke bụ lawyer na barista Ifeanyi Ejiofor bụ lawyer m ụzọ ọ bụrụ na ime employ barista Ifeanyi Ejiofor tupu ịchụ anya ileru anya mara ebe ị na-eje ana m asịkwa gị barista Ifeanyi Ejiofor congratulations once more for a job well done na-agwakwa ndị eze agụ niile na-asụnụ congratulations biko na-achịkwa na anyị
ncha bụ ụmụnne ọnụ la ụnụ were nwayọọ richie out nwata na onwe ụnụ ọnụ ka udocha na bụ ụnụ ndewo na-atụkwa ụnụ congratulations. Yeah.